ana ebulukwa mmadụ elu ọkụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele n'eze eze adịghị adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị ụka erighị anyị front and back ndị oche eri anyị front and back fọdasi kala aka ụghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị obodo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọma mmụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge anyị ji awa eziokwu agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ọbụta abụ izi ha na-afụ na soshal midia afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite afa nji wee chi ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu ihe anyị chọrọ ime n'ụbọchị taa bụ ị na-akpọ ụmụ Afrịka oku ka ha natanụ ka ha teta n'ụla maka na ndị ọcha ndị anyarị ha riri anyị rie anyị front and back. Today's lecture I'm calling upon all Africans to wake up from slumber because lots of lies was told against Africans and African culture. Onye abụ isiokwu anyị bịa ọ bụrụ na ị gee ntị nke ọma you must learn something that must change your life for good. I can assure you. Mana before anyị gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba ka na-aga n'iru. Aja abụ aja mbunye elu aja ịpụta ihe maka na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Ị nwekwara ike isonye na aja ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is not a barrier n'afọ anyị na-agba maọbụ ọrụ ọbụla anyị na-arụ na temple. Yes, ndị na-esonye bụ na aja amadụgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme bụ isend elu meseji na WhatsApp forward ọnụ m ya 3 prayer request. Ihe anyị na-eme bụ na anyị ga-edebe ya prayer request gị na temple na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ganye n'ọnwa Ọktoba. Ọtụtụ ndị mmadụ ebu ukubegori n'ọnwa Ọktoba
etu a ka ọ dịkwa ụfọdụ ndị mmadụ nwere ndị book throughout the year. In fact, o nwere ndị na-eso anyị na-aja almost 2 years anyị ji bido ya. N'ọnwa na-abịanụ ka ọ ga-eme 2 years anyị bidoro ya. Anyị anaghị show testimony na social media maka ọ bụrụ necessary, ọ bụrụ ihe anyị ji maka ya bịa, mana I can tell you na-esigo na aja a na-achụ n'igwe wee bunye ọtụtụ ndị mmadụ elu wee change-kwazie lives. Then nke a bụ ofu, ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ihe ị ga-eme ewe chacha na WhatsApp, forward ya 3 prayer request, email donation token to the account number. WhatsApp number ị ga-eji nweta m bụ kpọọ ya, ịkpọ onye bụ nọmba ma ọ bụ na isend WhatsApp message, aga m respond. Ọ bụrụ na ị kpọrọ akpọ, ọ bụrụ oge m dị busy, my PA will pick it. The number bụ 0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. Ka anyị gabazie n'iru na nkụzi ihe ndị ọzọ ị ga-ama. Ọ bụrụ na ị nụchara onu a nkụzi ihe na-anụ taa, na ị na-esonyere anyị site n'Eziokwu TV, mana ị chọrọ ịnụ nkụzi ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Anyị nwere over 1000 lectures, nkụzi niile anyị na-akụzi kwa ụbọchị over the years. Yes. Nke abụọ bụ na ọ bụrụ na ị ga-echa nke a, ọ bụrụkwa nna onwelu na ị na-esonyere anyị n'Eziokwu TV, o nwere Nollywood movie ọ bụla ịwọchị na channel anyị. Yes. Ọ bụrụ na English movie ịwọchịrị ya n'Eziokwu TV, ị chọrọ ịwọchị ya ọzọ ma ọ bụ ishare ya mmadụ, jee na Ugochi tubelu movie productions na YouTube, ị nwere ike ịfụnye ya afụnya vidio. Yes. Ọ bụrụ na Igbo movie ka ịwọchị n'Eziokwu TV, ị chọrọ ịwọchị ya ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ, jee na Eziokwu TV Nollywood movies. Yes. Anyị nwekwaziri Eziokwu TV na YouTube ebe ị ga-afụ ihe ndị ọzọ anyị na-egosikasị n'Eziokwu TV. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Yes. Ihe m na-achịkọwa bụ ige ntị n'egwu anyị ji bata. Egwu a bụ ezi enyi m nwoke onye gụrụ m dachi egwu bụ Stanley Okolie. Yes, ọ kụrụ egwu a free iji wee support the administration. Yes. Then ihe m na-achịkọwara n'ihe dị n'eja mgbe egwu bụ na Africa waken up, na ndị ụka riri anyị iri anyị front and back. Ka m ma akụwalụ gị maka na esimoru mma agwa gị ebe esi wee rie anyị. Nke mbụ bụ na when the missionary came, that 1884, now the loss of lies was told against Africans, especially ndị Igbo, maka na ndị Igbo ka eriri rie front and back ka ncha. Yes. Ije na ndị Yoruba, ndị ofe mmanụ, ije ebe a ị ga-afụ na ha nwere 50-50. Enwere ndị na-eje ụka anyarị, nwee ndị ada eje ụka anyarị. Ije na anyị ugwu enwere almost 90/10. Yes. Ndị na-enye okpukpere ndị ọzọ na ndị Christians n'ebe a nwere ike nwere 10%. Mana ịbịa na Igbo enwere 95% Christians. So if na ndị baya ka aka wee rie. Yes. So ihe na-achịkọwara ndị Igbo nta nọ n'ụla. Nke mbụ, mgbe ndị anyarị butelo bịara n'Africa, ka ngwa agha sistem ha ji wee bịa, ịfụ na ndị a riri anyị iri anyị front and back, na nwere ihe gbasara ịfụnanya bụ na ha ji bịa. Achọrọ m ka ị bụrụ argumentator, na nkwụsị ya ije go and verify ma ihe m kwuru asị, because I will always tell you the truth the way it is. Ndị izi bụ bịara gbaratara n'ala Igbo na early 18th century ịgbasa ozi ndị ụka anyarị bụ ndị Portuguese. They came to southeast and they fell woefully. Ha bịara na-akwụ maka chi nke ala ha bụ nwanne ha nwoke bụ Jesus. They failed. They went back to drawing board, and this time around the front ndị anyarị, ndị Britain. Yes. Onye ndu bụ ndị ndu ha wee bịa ka mbidogoro na 2 leading ụka anyarị eji wee rie anyị bụ Catholic and Anglican. Ndị Catholic front onye a na-akpọ Shanahan, onye nke ha mesiara mee bishọp a na-akpọ Bishọp Shanahan. Ije n'ebe ha malitere n'ala Igbo
bụ na Holy Trinity Ọnịcha n'akụkụ Wasaside by the bank of River Niger. Ị ga-afụ ebe ha bilduru ebe a kpọrọ Shana Hand Hall in celebration of that particular Irishman eji wee bịarie ndị be anyị. Yes. Ndị Anglican frontụrụ onye a na-akpọ Samuel Ajayi Crowther na ndị ọzọ. Samuel Ajayi Crowther bụ onye Afrịka agbaru n'oru oluo azụọ ya na okpukpere ndị anya onye maka frontụrụ na ndị otu ya ndị si wee bịa. Ọha nwa bidoro ụka a na-akpọ CMS. Ihe ọ na-aza kịta bụ Anglican Church mana ọ bụrụ ihe a na-aza den. Ihe a na-aza den bụ CMS, Church Missionary Society. Go and verify. Ndị ụka Rome ife ha na-aza that time bụ RCM, meaning Roman Catholic Mission. Ife ha na-aza. Go and verify from your father. Yes. So mgbe ha bịara this time around, they change format. Ha gabazie n'obi dị iche iche. System ha bụzi abụrụzi ikwu maka chi nke ndị anyarị bụ Jizọs ha kwuburu ndị Portuguese kwuru maka ya. Maka na ha bịara ndị nna nna anyị ha gwa ha na anyị na-ekpere Chineke. Na before ha abịa na anyị na-ekpere chi nke ukwu a, the creator of the whole universe. So they couldn't penetrate Igbo land. They failed woefully. Now, they have changed their format. That format ha changed the bone na ha bezri. Na-eje n'obi dị iche iche. Na-eje n'obi dị iche iche. Na-agwa ndị mmadụ. Na-eje n'obi dị iche iche. Na-agwa ndị mmadụ bịanụ ka esi zute na ụmụ unu ka ha marụ ka esi agụ ka esi ede. Ka ha marụ ka esi agụ ka esi ede. Now, ndị nna anyị ha n'obi ọcha ha na ha chọrọ ọdịmma ụmụ ha marụ ka esi agụ ka esi ede. Ndị nna nna anyị ha wee rere izie ụmụ ha ka ha jee mụta ka esi agụ ka esi ede. Ime ihe ndị a mere ha wee jee were nkụzi anwa ha ji wee bịa ikwu maka nwanne ha nwoke bụ Jizọs. Ha wee were ya bụ nkụzi n'ụdị CRK, Christian Religion Knowledge. Ha wee were that CRK, they embedded CRK inside school curriculum. Nwa gị bịazie ka ọ malụ ka esi agụ ka esi ede. Ewere opportunity a kụzierie chi nke ndị ụka anyarị. Ifuna the system, ifuna the format. Now where is your opportunity a kụzierie ihe a chọrọ ka ihe wu the primary purpose ha ji bịa. Ịghọtara ya? Maka na mgbe ha na-abịa with the mind ka ha conquer Africa. When ndị na-akpọ soldiers of the cross, ndị agha nke obe, nke ọ bụ onye a na-akpọ Emperor Constantine bụ onye finansịrị ndị agha nke obe. Ha na-eje na-akọnka mana ha na-eyuzuze n'ụdị Christian missionaries wee na-abata. Have you asked yourself where ebe ha si nweta finances? Ebe ha si nweta finances ha ji wee fund those things ha rụrụ that time in order ka oke wee rie ndị be anyị. They came the oldest schools enwere ọ ha nwa bịara build the schools. Have you asked yourself ebe ha si nweta ego? Ha na-ebuild with along ndị agbọrọ ndị Caritas. Ndị Caritas a ha bịawa ọ ha nwa na-achịta ọkịrịka akwa eyuga na-eyi ka ha na-edu wee na-abịa. Maka na mgbe ndị ha bịara ndị be anyị eyiwebere ụdị akwa a na-eyi. So ha bịawazie chịrị ụmụ akwa niile ndị a na-enyezi ndị be anyị as incentive eji eri ndị be anyị ka ndị be anyị wee kwenye na ha bịara for good. Ihe nna ajụzi bụ mgbe ha bịachaziere ihe anwa they build schools. Mana school ahụ a system ka e wee lata ndị be anyị. Ha build school anwa, ha build hospitals. Onye akpatara na ijegoro na waterside ebe niile izi ha bụ ụzọ kampụ ha ya ebiudu school. Ha biuducha school ebiuduo ụlọ ọgwụ na ụlọ ụka. Etu a ka ha si eme na ha na-agwazi ndị be anyị ndị okenye bịanụnụ ka ụnụ bịa nara ọgwụ maka ahụ mgbu ya bụ ikpere
n'ukwu mgbu. So they sounded as angel of light. So ndị be anyị n'onwe ha wee mee gịnị wee accept that format na ha bịara maka ọdịmma anyị. Mgbe ha bịaziri wee ozie that format wee bịa, ndị be anyị ihe ha meziri bụ weruzie ana ije dịka okwu ọbụ ọnwụ na ijere na ije ihe dịka na ijelu na okwu ana Nnewi, ị ga-afụ massive land obodo welu nye ha. So because of that, they presented themselves as angel of light. Ọtụtụ obodo dị iche iche dash them massive lands. Maka na ha bịalụ buru na akwụkwọ na-agwa ndị be anyị bịa n'ụka ụnụ mara ka esi agụ ka esi ede. Ha lụọ ụlọ ọgwụ na-agwa ndị okenye bịa n'ụka ụnụ na-anara ọgwụ ahụ mgbu agba ibere n'ukwu mgbu. So they sounded nice. So then the other part, ndị Caritas na-eke free items like ọkịrịka dị iche iche. So all that format ya ka ha ji wee nweta ndị Igbo. That format ya ha ji nweta ndị Igbo. Then ebiazie ezitezie nwa gị ka ọ mara ka esi agụ ka esi ede. Ewerezie opportunity ha wee kọrọ ya akụkọ gbasara ipromote their own religion. Mana ana m achọ ịgwa gị na religion has nothing to do with development. Maka ụfọdụ n'ime ụlọ na-ebelieve na ọ bụrụ na ndị ọcha bịara na ndị be anyị ga-anọ n'isi, onye gwara gị ọ bụrụ eziokwu. Egypt enwero ndị colonized ha abụ the first world power. Ha nọ n'isi taa. Ka mmakwara gị atụ ka hapụ Egypt maka mmanya dọta Egypt ị ga-asị na otego ọdịba. O nwere obodo a na-akpọ Ethiopia. Ethiopia enwere kọntrị ọbụla colonized Ethiopia na Africa. Reason bụ na Ethiopia mgbe ha bịara ka e colonize ya Ethiopia enwere lot of agitation. So Ethiopia ị na-anụ maka ya ịbịa na Africa ọha abụ the giants ihe gbasara aviation. Esogo m Ethiopian airline wee mee ọtụtụ travel outside the country. So ije Ethiopia airline wee jee Addis Ababa jee visit the country. Ịfụ na ihe na-eme na Nigeria wee egwuregwu ka anyị na-ekwu. This is country ji aka ha gụrụ oru onwe ha, onwere onye colonized ha. So ọnwụ na o nwere onye sịrị gị na ọnwụ na ha colonized anyị na anyị gara agba ọtọ bụrụ eziokwu. The world na-revolve. Even that time ha na-achịtara anyị akwa, o nwere some timid villages ha na-agba ọtọ mgbe agwa. Ịghọtara ya? So mmadụ agwara gị ihe niile na-eme n'oge ya. Ethiopia ka anyị wee malụ atụ. Ethiopia nwere ndị colonized ha na-agba ọtọ ruo taa. At least I have been to Ethiopia, I have been to Addis Ababa. Fụ na ha nara agba ọtọ. So isi na nọ because na ha bịalụ ka anyị ji wee yibe akwa. Ọ bụrụ eziokwu ihe niile na-eme n'oge. That time anwa adịghị agba ọtọ anwa. O nwere ndị a na-akpọ hermit carry even na some part of European nation but then enwere even some people colonize the sent now once hermit. Ka ndị bụ hermit bụ ndị na-eyi akpa ajị nọ n'ime ọfịa na-eri some mkpụrụ isi. So ya na-achịkọwalụ gị bụ na ọ bụrụ na ọha nwa wetara anyị civilization. No, the truth of the matter bụ na ihe ha ji wee bịa bụrụ maka ọdịmma. Ihe ha ji wee bịa wụ to make our mineral resources, nothing more. Mgbe ahụ ha na-abịa with ndị their businessmen ndị nọ into slave trade. Those businessmen nọ na slave trade so na ndị na-finance their mission. Ọ bụrụ na ije gụọ akwụkwọ maka onye a na-akpọ Sir John Hawkins, onye ji na maka ya wee create the Knight of St. John's International. Onye nwa bụ the father of Liverpool. Onye nwa bụ onye founded so mewe ihe gbasara slave trade. Mechazie ya na Queen wee unite ya. Mechazie ji wee menye sa. Ya wee found St. John's International because of him. O make a huge amount of money. Remember that even before Queen dies, o nwere mposi esepụtara warehouse full of gold. Those gold ga-ebe ya. The last time I checked, England enwero gold. All gold ha anwetasịrị from Africa. When they were in Africa, ife ha mere ebe ọnwụrụ ifo ha tere ilo ma ọ tren gara ebe mineral deposit nọ. Ebe ha si enwe because ha enwere mineral resources na be ha. Ebe ha si wee exploit Africa. Mgbe slave trade, emegodo slave trade, ha make a huge amount of money na slave trade. Ọ bụrụ na akọwara gị arụ ọkụtụ na ọtọ na ha mere, some of our fathers nwụrụ. Ụfọdụ gbawuru onwe ha na mmiri. Ụfọdụ ga-eji mee ihe akaja dị iche iche. Ọ bụrụ na Africa united, Africa kwesịrị ide demand for restitution. Ha kwesịrị ịkwụ Africa damages for ihe etu esi wee treat
Etu esi wee treat Africa like with as less humans. All Africa will see their demand now. Man, we are clapping for them. Can you go see the ka ihe ọma dị na religion ha wetara ha wee were ebe nye gị na plate of gold. Ihe ha nyere gị ebe ụlọ ọjọọ ka e wee tigharịa gị anya ka ị focus attention na ikwu maka eluigwe while ha nwa na-eme accumulate material things. Ọgụ nwa na-ekwu maka eluigwe ma ha na-ekwu go to Paris, go to their countries, go focus mie ha na-enjoy nke ha n'ụwa ị na-ekwu maka eluigwe. Go to their countries a na-eje ụka mana ewere gị ihe adebere gị. Bible ị na-ekwu maka ya is named after King James. It's a family business. You cannot edit King James Bible with the royal family. They are the author. They have the right license. They have the everything. You cannot touch that King James Bible without the royal family approval. Is it the Catholic version, St. Jerome Bible or Good News, owned by Catholics? So all those things we had here. Okay, mgbe ha na-ebute that slave trade anywhere in Africa. Mgbe ha na Africa na-enwezi agitation throughout Africa, including Ethiopia. Can these people push slave trade? Then they make go huge amount of money. However, those money where go our mineral resources. Come to Nigeria, oil deposits, oil wells. They bought it over. It's either it's owned by Shell, Americans, or it's owned by Elf, France, or it's owned by Egypt, Italian giant. To mention but few. They just share our oil wells. From those money, they make illegal business in Africa. That is what that's sustaining their economy to date. You think that they love us? Can be only Igbo against and one. Also, when you go na ejidere ndị Igbo niile, gbuo ndị Igbo niile, Rome will not talk. England will not talk. You know why? Because over the happen anything, the federal government can forbid those money. Or they don't know when they go and they remit from diocese to Rome. You know what idea? I don't know when one animal because I'm an insider. I can tell you. I work at the Catholic Agron Canon Law, Agron Vatican 1, Agron Vatican 2, Agron Catechism, Agron Council of the Churches, Agron almost all the saints, life of saints. He entered my bookshelf when I was in Rome, Rome. He got a great theologian. But then I check while again, Ninda when he got a remit. Yes. So, but then I check while again, hey, where he keep dear guest. Okay. Ndị Europe ahụ na-efi know ha wotara ụka anya. Kedu ihe kpatara na ọ na-abụ a na-egbu ndị ahụ asịkwa na ha bụ ndị Igbo na-egbe ogbubere ha. Why na ha adị apụta kwụrụ n'ụkwụ ha na fight ya? They can't. Because they are businessmen. They cannot. I can tell you, they cannot. Ihe kpatara na ha ya eme bụ na ha mee ya na their business interest in this country will be jeopardized. They will not do it. If you like, you wait for them till tomorrow. They will not. Because what they're interested is their business interest. They are not interested in your so-called faith. Your so-called faith is abracadabra to before them. If you like, okay, mgbe na anọkọtara si na nwere some ndị na-ebe ogbubere ndị ụka anyarị egburu n'obodo a. Kedu ihe metara ya? Ndị England o mere protest, ndị Rome o mere protest, my brother nataba. Ihe niile ha ya emeghu ha ya anụrụ work because the love anyị na-esi na brotherly love is not there. What they're interested is what will protect their business interests. Because those oil giants, those foreign businesses, they remit go back to the country of their origin. So they don't care. So the whole think that the Bible will give you whatever you want and they give it to you. Can you get a mother gets in a format? Make you win. It's not possible. Now, the Asians are fastest growing economy. The Chinese, the Indians are fastest growing economy. They are using their own method. And Africa, so they succeed. We must learn how to use our own method, our own system. They cannot be using the same format they are using and win them. Look at Chinese. Chinese are doing well.
I want a man saying because have the wrong concept. I want a man saying no religion. Na-eme mmadụ na-eme obodo ka obodo kwuru na ịma na-asị. Even ancient book says righteousness exalt a nation, sin is a reproach. Yes, na ezi omume na-ewuli mba, and ezi omume dị n'okpukpere niile dị n'ụwa. N'ala Igbo before ndị abịa, ndị Igbo na-asọgbu nsọ ala. Ha marụ na ịdị na nwunye mmadụ bụ ihe ọjọọ, mana kịta nwere ihe ọnwụ na-abụta anya reshona mgbe gburugburu mgbe ezi dị n'ụkwụ ụkwa nwanne a na-edina nwanne ya mana na agbụrụ a na-edinesi. In fact, ndị a mere introduce mpụ maka na ha abịazi play down on our moral values. Now we are talking about we want to behave like them and nwere culture. Ihe niile abụ nsogbu ejidere moral value ndị ba bastardize ya gwa anyị na onwere ihe o mere, nwoke na-anụ nwoke, nwaanyị na-anụ nwaanyị. If ụdị ihe a na-emesita moral value anyị dị very down. And until we restore our moral value, go to Asia. I have been to Asia. Go to Asia, their moral value, they don't joke with it. Okay, onye na-asị gị no religion. Religion has nothing to do with development. And building science and technology has nothing to do with religion. Because man akụziri gị how to be a good physician or to study physics has nothing to do with religion. Has nothing to do with Jesus' name. Example, Chinese now. Go to Chinese. They don't study CRK. Yes, but go to them, they produce phone, they produce IT, this thing, they produce, go to where they are selling these drugs. 90% of medicine you see there is either from Asia, India or China. Go to spare parts, either India or China. 90% of things you see there. So they produce all those things without religious input. So upon religion, what the problem? So our colonial masters they can teach us so many other things that has to do with civilization without bringing in religion. All religion are enslaved. Why? That's religion. Oh, you want to win it. China, colonized China. But China said, they are not touch our religion. The same people colonized China, colonized India. I have been there. Mana ha metro religion haka. Mana I read the idea front and back. As no vernacular language is allowed. What is vernacular? I have a friend of mine an Italian, a professor. He speaks only Italian. Mana I be inferiority complex. As in na only asros wo ibo na nke ekpome. All when I have been to India. I speak Hindi. When I was there, I speak Hindi. If you're a professor, you speak only Hindi. Why white man religion? Masquerade festival. I cancel one guy. They man their own masquerade. A friend of mine posted me what happened in Paris. They do their own masquerade. However, we cut to our culture, cut to our festivals. Festivals like Iriji, Mamu for Abia Mayhana Bafiolo, Abena Village Square, young men will dance. What is wrong with that? Some of all our cultural values is very good. I condemn everything. Kaiwa will depend solely on them. Onye gwara na culture bụ mmehie ka m gwa gị nwantara ịmara ọnya kpatara nji agbasa ozi ọdịnala Igbo ka m kọwara ihe dị iche na onye na-agwọ ọgwụ na onye ọdịnala dịrị onwe iche. Ọdịnala bụ that old man nọ na-aga ọjị na-atụ izu na-ekwu eziokwu nyewa bụ onye ọdịnala. Onye a na-asọ nsọ nyewa bụ onye ọdịnala. Nyewa bụ onye ọdịnala. Ọ bụrụ onye na-agwọ ọgwụ dịrị onwe iche. Onye na-agwọ ọgwụ na-ehipnotize ndị mmadụ na-anara mmadụ oke ha na-eme ya out of wickedness. Onye ka nchọ ka nkụwara ndị mmadụ. Enwere many cultural right. Maka na-eri ndị be anyị richa eri anyị nara change dị anyị front and back. Kedu ka ndị a ga-esi wee bịa condemn everything about us? Anyị kwelu ana m achọ ịkọwalụ gị na ihe niile a abịa mee anyị bụ ka anyị wee depend there on them. Do you know how much millions of naira na-aga na Rome eji maintain their place?
Okay, let me give you an example. Ha bịakwa condemn our marriage right. So na ime traditional marriage na imere wedding. Not ide mee nke ha nwa bụ white wedding. Ha nwa na onwe ha na-eme traditional marriage anyị na-eme. Nne na nna m nwa na ikwu na ibe m nwa akpọlugo nwa ha kpọọ ya bless ya gị so unu jee mụọ ọmụ. Ndị ọcha sị gị na ọrụ ya na ntiri bịa na be fada eme white wedding. Ịma ọ na-eriri gị eri. Ndị ahụ ha na-agwazi na usoro wedding ha dị this period that they are old. Ikwela kpatara onye Igbo ga-eji mee traditional marriage ejikwa ijekwana unu ka jee mee ịma ọ na-eriri gị eri. Kụrụ onye gwara gị na religion na wedding ha ka nke anyị this period. Ọ bụrụ onwe nụ na-eke nne na nna m nwa if you go their righteousness nye ha ihe ha na-eri ikwu na ibe m nwe nwa obodo nwe nwa inye ha nyego ha their right ha bless unu wee sị unu jee mụọ ọmụ unu biri n'udo kpere unu ekpere niile nye unu ngozi niile usoro ọrụ unu ị na-achọ wedding ị na-achọ white man wedding onye ọcha kreatiri ka o wee this period ka o wee emechago traditional marriage na-eme na ịnwetabara nke blessing na onye ọcha ịma ọ na-eriri gị eri bidogoro na gị nwere onwe gị nọkịta wee sị na traditional white wedding eji eri gbasara white wedding bụ deceiving bidogoro from rejecting it ọ gbasara m nwa yes a white wedding na-agbasara m maka na ihe a white man inventory ka o wee proud onwe create more superiority over us is wrong. Then minus that one kedu ihe ọzọ ha mekwara ha wee je create so many things ka i wee rely ya on them by create marriage ikwelu na their white marriage ọ bụ na imere white marriage imere white wedding ịma na imere wedding. Ndị Igbo ka anyị teta nọ n'ụla ka akwụsị na iri anyị maka na ndị ewerugo anyị mee anyị emekwuo oge mana erichara gị rie front and back na ịhapụ beautiful den Ifeọma Chukwu nke dị n'iru ụka nke iru ụka ife enyi nwa Chukwu nwa ndụ chi nwa ndụ ịhapụ ya dị na-aza morin bụ minu small snack ọ dị mara mmiri ya ndị ọcha nwere ezigbo afa morin ma ihe mere n'ime maka morin ka iji wee hapụ Ifeọma Chukwu mere jezeba morin ịma ọ na-eriri gị rie front and back ha mechakwuru bịakwuo mee anyị na anyị ya hapụ original afa anyị nwere mini ezigbo afa anyị nwere mini because of inferiority ije na-azacha mbalị ije na-aza ụfọdụ akwa enwere ezigbo mini hapụ Chukwu Emeka hapụ Chinedum hapụ beautiful names that glorified God Almighty hapụ ya je na-azụ afọ nwa onye ọcha ịma ọ na-eriri gị eri. Ndị Igbo natawanụ ka anyị natawanụ anyị nwere beautiful names eji eto aha Chineke anyị hapụ ya je na-aza afa nwa onye ọcha maka na onye ọcha abịago kụ ya anyị si na onye nwa abụ sent onye nwa abụrụ sent onye nwa abụrụ sent gwazie gị na nna nna gị ha nọrọ ọkụ mmụọ demonize ya ancestors onye abatara ikwe na-aza afa nna nna gị ha onye abatara ikwe na-azị ya until when we start rejecting those Christian names. Me, I have rejected my own. I used to answer Paul, but now I rejected it. Yes, call me my name Chukwu nọnyelem and Chukwu na-anọnyelem mgbedu. Ịghọtara ya? Erigo ndị be anyị asị m ndị Igbo nataba ọ bụrụ na m bido nọmbaba ebe esi wee rie anyị chi ga-eji chi ga-abụ mana ihe na-agwa gị onye Igbo were ile bụ eze gị ọnụ ka ifu ebe esi wee rie anyị ka ịhapụ oriri eriri anyị ka ịhapụ oriri eriri anyị gbanyebe ụkwụ n'ihe ị kwesịrị ime ka anyị bụ ndị Igbo wee nwee udo obi. Ndị Igbo natanụ na Afrịka ka m kwụsị ebe a ka ọ ghara ito ogologo nnukwu mana ihe na-achọ ịkụwara gị wedozi ile gị tugbuo eze ọnụ abịa condemn your ancestors demonize your ancestors why you celebrate their own ancestors ịma ọ na-eriri gị rie front and back ị nwere idea ọ bụrụ na mbido mention bụ etu esi rie anyị ị ga-agba n'aka
onye ọbụla bụ onye Igbo ị na-eche na ndị anyarị ga-abịa zọpụta gị na mkpagbu ọbụla. Onwere onye na-achọ ịzọpụta ọsọ nwụnụ ndị Igbo gbado isi n'ala na-eje pilgrimage na-anata. Onwere onye chọrọ ihe n'ụlọ aka. They will not, because of their business interest. They cannot. So teta n'ụla mmadụ nke wụ reality. Mmadụ nke wụ reality. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send alụ message na WhatsApp. Ma ọ na-achọ ka agbaala gị afa miri emi. 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ kpee ekpere n'isi ndị Friends of the Temple, Children of the Temple, ya na n'isi ndị niile sonyere ana na ọnwa Ọktoba. A sị nke ọma ka meela ụnụ na kakaka ya mụ na jijiji ya bụ onye cheche ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. A sị na ụnụ ga-adị ka echi na echi adị agwụ agwụ, ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka ihe ọma meela ụnụ. Ya gazie. Maka ndị na-esonyere anyị na WhatsApp, ị nwere ike isendịrị meseji na personal WhatsApp nọmba m 0805 7837672. I repeat, 0805 7837672. Ya gazie n'ọfọ.